Anambra State Amalgamated Traders Association ASMATA na ọgbakọ ha chịkọbara na nso nso a ekelego ụbọchị Soludo maka ezi ọchịchị ya na ịkwalite mmepe zuru oke na Anambra State. Ya bụ mmemme akpọrọ endorsement rally emere na Chubi Ikpeazụ Stadium Ọnịcha dọtara ọtụtụ ndị mmadụ ma ndị nọ n'okwe ndọrọndọrọ ma ndị na-azụ ahịa si na zone 7 na steeti ya. Onye nta akụkọ anyị bụ Ifeọma Ọkaigbo wetara anyị ozi na ndị na-azụ ahịa gosipụtara nkwado ha na-enye Gọvanọ Soludo na ọ ga-achị nke ugboro abụọ ya. Ngwa na ka o si wee gaa. Ndị ahịa nọzi ebe ha nọkwa igosipụta ịkwado aka na-achị Anambra steeti maka agba nke abụọ na ọchịchị ya. N'ịkwado ndị ahịa, aka na-achị Anambra steeti bụ Gọvanọ Soludo bụkwa onye nke tụkwara ha ka ha si enwe nnukwu mmekọrịta n'onwe ha na steeti Anambra. Onye bụ igwe ọdịnala ma bụrụkwa onye isi oche Anambra State Traditional Council Rulers bụ Igwe Chidubem Iweka sonyekwara ndị ahịa ma ịkwado aka na-achị Anambra. Onye jikwa ọkwa President General ASMATA bụ Chief Humphrey Anọna kwukwara okwu gbasara ọchịchị Soludo ma gaa n'iru kwuo na ndị ahịa na-akwado ya ebe ọ dị ukwuu na agba nke abụọ. Na ntụnye nke ya, onye ji ọkwa Special Advisor nyere Gọvanọ n'ịzụ ahịa bụ Chief Everest Ụba nakwa Kọmishọna na-afụ maka mgbasa ozi bụ Dr. Law Mefọ nakwa onye ogbo ya bụ Kọmishọna ndị ntorobịa bụ Mr. Patrick Aghamba nakwa tokwazie ndị ahịa maka oke mbọ ha na-agba n'ịkwado Soludo na agba nke abụọ. Ndị ASMATA Patron gụnyere Chief Jude Nwankwọ na Chief Jude Agụmmadụ gosipụtakwara agbammbọ nke Gọvanọ Soludo ma gakwa n'iru ịkwado ya na agba nke abụọ. Ihe pụtara ihe bụ mmemme mmanwụ na onyinye enyere Gọvanọ. Site n'Ọnịcha, abụ m Ifeọma Ọkaigbo.